na-akpọ ebu ogwugwu eke goddess alụnsị ka ọ bụ dịka esi wee kọwa na alụnsị na-eche obodo mgbe gịnị mgbe ochie dịka a na-akọwa na ọ bụ na mmadụ mee ife ọjọọ nya ada iwu Igbo mụrụ nzem ọzọ na-atụ n'inu si na ikwu amarọ ibe ezi mana anụta aka arụ eze bụkwara ya bụ na eze na-achị ọfụma ozogo gbachaa unu na-anya ihe onyonyo nke na-epụrụ ebe a ọtụtụ ndị mmadụ na-ajụgasị ajụjụ dị iche iche. A lot of concern have laid on my comment section. Ọ bụrụ na iwọchịbe vidio niile m mere ihe gbasatara Igbo Ukwu Archaeological Center / Anambra State Museum start from episode 1 to episode 10. Go and watch the video. Ị ga-adị so excited. Mana ịbịa na ihe onyonyo nke na-epụrụ ebe a nke nkọwara ihe gbasatara ogwugwu eke goddess. I gara ala Igbo Ukwu we discover na such kind of deity, the artifacts, the image, the replicant of that deity dị na Igbo Ukwu Museum. We bupụta n'efere mba ụwa. A lot of concern. Ọtụtụ ndị mmadụ na-ekwu ihe dị iche iche on the comment section. Please go and watch this ogwugwu eke goddess and agbara deity and also the ikenga. Ihe eso nkwenye n'ihe ndị a na-ekwu. N'aka nke ịbụa ihe onyonyo nke na-epụrụ ebe nke a ihe nkọwara maọbụ ihe akọwara maka ọfọ. A lot of concern have laid on the comment section. Ụfọdụ a na-asị na nwaanyị ekwesịrị ike iji ọfọ. This is the replicant. Ọfọ na ọnụ fụrụ nwaada ji adịrọ ire mana ihe eji akọwa ihe ọfọ dị ka amara m ihe na-eme ndị be anyị eme. Ụfọdụ a na-asị na this woman is a Christian, is not supposed to be in this museum. Why? Who says so? Is it a more that everybody must believe on your system before you know that this person bụ ezigbo nwafọ Igbo? I don't like the attitude some of our peoples are praying or they know they are praying in this my comment section. Ebe m expect na nwafọ Igbo nwụju mmiri ala nne ya afọ ga-ewọcha ihe onyonyo bịa na my comment na-ede ihe masịrị ya nụ. Okeke nwaanyị dị ntị njọ. Asị gịnị na okeke nwaanyị dị ntị njọ. Onye ahụ ka m pụta ka m mee gịnị ka m correct ya this impression. Igbo Ukwu, as far as I am concerned, as far as the history and the culture and the tradition of the Igbo land concerned, Igbo Ukwu is the one of the ancient kingdom. Obodo ebupụtara ihe dịwara how many century AD? Igbo Ukwu rose board na ọtụtụ ihe dị iche iche ebupụtara n'ala Igbo Ukwu. Akọwara ngesi the history of the Igbo Ukwu and the Eri kingdom are not the same. On this note, I stand. I'm soliciting for the support financially. Ọ bụrụ na ị ga-support try on this mission, ashom ka m gaa Eri, ka m gaa wetara unu the history of Eri. Both the God history and descendants Eri. Ọ bụrụ na ị nwere mmasị support I jee na my comment type I am interested. Mma chat one-on-one. Ka m wetara unu history of Eri nke unu na-afụ ebe a bụ the Igbo Ukwu Museum / Anambra State Archaeological Center. Ka unu fụrụ ya nwa mmesikwa ofu aka ahụ wetakwara unu nke gbasakwara Eri, history of Eri and museum dị gị na Eri. Unu aghọtara. Ndewo na ị ga-atụsara m ozi a. Keep on watch, like and comment. Don't hesitate to join me on my YouTube page. Remember that it's not all the video I posted on this platform. On my YouTube. Subscribe and on your notification bell so that anytime you come across all my posts, you can be able to watch it. Thank you for sharing. Thank you for liking. Thank you for supporting me.